imeela Chineke bi n'eluigwe gị onye kere ụwa wee mee ka anyị pụta n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike. Ekele dịrị gị n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B. Onwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo. Ihe m chọrọ ka anyị tinye ọnụ na ya n'ụbọchị taa bụ okpukpere chi na okpukpere ụka. Abịa n'ụwa enwere nkeka nke n'ime ala anyị bụ Naịjirịa, enwere Anglican nke mụ onwe m so n'ime ha bụ onye a mụrụ wee wụọ ya mmiri nsọ. Ana m ekpesi ike. Enwere Presbyterian, enwere ndị ụka ụka Catholics, enwere ndị ụka Methodist, enwere ndị ụka Lutheran, enwere ndị ụka Apostolic, enwere ndị ụka ndị ama Jehova, enwere ndị ụka kedu ihe a na-akpọ ya. Ọtụtụ ụka nọ n'okpuru ndị ụka agba ochie dịka ụka nke anyị. Nwee ndị ụka ọlụrụ ọhụrụ dịka ụka Winners, dịka ndị nke a na-akpọ Assemblies, dịka ndị nke a na-akpọ Redeemed Christian Church of God. Nwee ndị nke a na-akpọ Chosen, ya bụ ọtụtụ ụka bụ ụka ndị ọlọrọ ọhụrụ. Enwere Watchman, ọ bụ ụka ndị ọlọrọ ọhụrụ. Anyị nwa bụ ndị nke nọ na ụka agba ochie, anyị anụ ha na akpọrọ onye ọzụzụ atụrụ ụka ọlọrọ ọhụrụ. Ọgbọ anyị ka m n'obi dịka agba anyị ụta n'obi, dịka mmadụ ọnwụrụ anyị ube n'obi. Anyị achọghị iji ntị wee na-anụ ihe gbasara ha. Kedu ihe kpatara ya? Ụka esi na ịchọghị ije, hapụ ndị na-eje ka ha jewe. Hapụ ha, enyere ha nsogbu, kwanyere ha ugwu ebe ọ bụ na ha agaghị abata mekpa agha ahụ. Ekwe kpọba ha ndị ụka. Gị nwa na onwe gị so na anyị na-eje ụka ndị mgbe ochie. Ịbụ gịnị? Ịbụ onye na-agụ arụsị? Ịbụ ọgọ mmụọ? Ọkwa ụka ka ị na-eje? Kedu ihe mere iji akpọ onye na-eje ụka ka isi eje ọ bụ onye ụka? Maka gịnị? Ọ dịghị eme ihe ị na-eme. Ọ dịghị akụ mmadụ onye ure nke a na-akpọ ọchị ore dịka ọkwa mbasi achị n'olu n'olu. Ọ dịghị akụ mmadụ isi. Ọ dịghị akụ mmadụ ogbe. Ọ dịghị akụ mmadụ, adịghị agbachi mmadụ ike n'ọgwụ. Ọ dịghị etinyere mmadụ ihe n'ọrụ. Ọ dịghị eme ka mmadụ gakata ihu ka ọ laba azụ. Ọ dịghị etinyere mmadụ ihe ebe ọ na-arụ ụlọ ma ọ bụ ebe ọ na-akọ ubi. Ihe ndị a niile ka ndị ụka ọhụrụ, ụka ọlọrọ ọhụrụ na-adịghị eme. Ihe ndị a niile kwesịrị nṅomi. Anyị niile nọ n'ụka mgbe ochie, ndị mgbe ochie, anyị macha ihe niile a. O nwere otu obodo a nọ ebe mbi a na-akpọ Obioya, sị na ha maara mechie ihe niile. Anyị macha ihe niile aganụ. O nweghị ebe ị ga-aga n'ụlọ ụka The Redeemed Christian Church of God, maọbụ ụlọ ụka Assemblies of God, maọbụ ụlọ ụka Lost Chosen, nke ndị Watchman, nke ndị Winners, maọbụ nke ndị RCCG. O nweghị ka ije ebe a enwe ebe ha na-agwọ mmadụ isi, akụ mmadụ ọgwụ, akụ mmadụ isi, eme ka mmadụ gata ihu ka ọ gawa azụ, etinyere mmadụ ihe ebe ọ na-arụ ụlọ maọbụ n'ime ọrịa. Onwe ha adịghị etinye mmadụ ihe na mmanya. Ha adịghịkwa na-aṅụ mmanya. Ha na-aṅụ na nzuzo. Ndị nke na-aṅụ afọkwazi itinyere mmadụ ihe. Ebe a na-eme mmadụ na-abụje ṅụọ mmanya, ofu etinyere nwanne ya ihe na mmanya. Ọ bụkwa anyị nwa bụ ndị ụka mgbe ochie, ọwa anyị na-eme. Mana ihe anyị na-ekpe, anyị kwenye na ọ masịrị anyị, na ọ dị mma, na ọ nke aka Chineke chọrọ. Mana anyị hapụ ndị nke ọzọ aka. Ọ bụ ihe m na-ekwu, ka ha kpebe nke a ha na-ekpe. Ọ bụrụ na ọ ha ahịa, ọ gbasaghị anyị nwa. Ihe ọ bụla ọ pụtara, hapụ ha, kwanyere ha ugwu. Ugwu ruru ha nye ha, maka na ha na-enye onye ọbụla ugwu nke ruru ha. Ka ọ ghara ịbụ na anyị bịa anyị na-eburịta agha n'etiti onwe anyị, na-eburịta nwanne anyị. Maka gịnị? Ọ dịghị ekpe ụka ahụ anyị na-ekpe. Maka na ọ dịghị eso anyị eme ihe anyị na-eme. Abịa n'ime obodo agụpụrụ ha. Ha adịghị eso eme ihe a na-eme. Ndị nke a bụ ndị ụka. Anyị nwa bụ ndị ọgọ mmụọ. Ọkwara otu ụka ahụ ka niile na-aga. Ọkwa otu onye aka lekwasị anya bụ Chineke bi n'eluigwe. Ọkwa ọ bụ ọkpara ya bụ Jizọs Kraịst ka anyị na-agbaso eji na-akpọ anyị ndị otu Kraịst maọbụ ndị otu Kristi dịka ndị Katọlik na-akpọ ya. Ọ bụ otu onye ahụ ka anyị na-efe. Ọ bụ otu onye ahụ ka anyị gbakwasịrị. Ọ bụ otu akwụkwọ ahụ a na-akpọ akwụkwọ nsọ ka anyị na-agụ. Kedu ihe mere na
anyị gụchaa akwụkwọ nsọ ahụ anyị adịghị eme ihe mere edere n'ime akwụkwọ nsọ. Kama anyị ga-eme ihe edere n'akwụkwọ nsọ, anyị eburite agha. A na-eburite agha n'etiti ụlọ ụka nke a na ụlọ ụka nke a. Ụlọ ụka bụ ụlọ ụka ndị mgbe ochie, ma ọ bụ ụlọ ụka mgbe ochie. Nke a bụ nke ndị ọlọrọ ọhụrụ. Ndị nke mgbe ochie adịghị ekwe ndị nke ọlọrọ ọhụrụ ṅụrụ mmiri tọgbọ iko. Ọ bụ otu o kwesịrị. Ọ bụ ka nna anyị bụ Kraịst si wee tụzie aka ya. Mba, ọ bụghị otu ahụ. Ọ bụrụ ebe ahụ ị nọ a na-akụ ọcha ure maọbụ nye ure, nọ nke kacha mma nọrọ ebe ahụ. Ebe ahụ a na-akụ nsị na aja na ọ kacha mma nọrọ ebe ahụ. Ebe a na-etire mmadụ ihe na mmanya, tinye mmadụ ihe n'ebe ọ na-arụ ụlọ. Ebe a na-etire mmadụ na nri, itinye mmadụ ihe na nri. Ebe a na-etire mmadụ ihe n'elu oche ebe ọ na-arụ ọrụ oyibo. Ebe a na-etinyere mmadụ ihe n'ụlọ ebe ọ na-azụ ahịa, ọdụ ahịa ya, ka ihe niile ọ na-akpa ma ọ bụ ihe niile ọ na-azụ ka ọ gbatuo, ka onye a si n'elu bịa daa n'ala. Ihe niile a na-eme ọ bụ ka gịnị? Ka mmadụ nwee nsogbu. Anyị makwa ndị ụka na-eme ihe ahụ. Nke a mere ka m ji wepụta na ha na-akpọ ndị nke ọzọ ndị ụka. Ọ bụ eziokwu, maka na o nwere ihe mere eji akpọ ha ndị ụka. N'ihi gịnị? Ihe ha na-ekpe abụghị ihe ndị nke a na-ekpe. Ihe ndị a kwenyere abụghị ihe ndị nke a kwenyere. Maka mụ na gị kwenye na otu ihe, na okpukpere anyị bụrụ otu, agaghị m atụgharị kpụba gị onye ụka, onye mụ na ya na-achụ mmụọ, tụgharịzi ọsị m na m na-esi mmụọ ma ọ bụ si na ụkwụ dị ka nke mmụọ, ma ọ bụ onye mụ na ya na-achụ anụ, ọ tụgharịa sị na ụkwụ dịzikwa ka nke anụ. O kweghị omume. Ihe na-akpata ya bụ o nwere ihe ndị nke a kwenyere, ndị nke a na-ekwenyeghị. Mana o nwee ihe ọ bụla ị kwenyere, ị bụ onye ụka ọlọrọ ọhụrụ, biko jide ya. O nwee ihe onye nke ọzọ kwenyere, ọ bụ onye ụka agba ochie, ya eme gịnị? Ya ejide ya, ya ekpebe nke ya, kpebe nke gị ka mkpebe nke m. Ọ bụ mụ bụ onye ikpe, ọ bụ Chineke bi n'igwe bụ onye ikpe. Onye a ga-ekpe onye ọbụla ikpe dịka ọrụ onye ahụ si dị n'ụwa. Biko, ụmụ ọtụtụ ihe na-akpagbu anyị nwa bụ ndị ala Naịjirịa. Ka anyị chụsowe ihe ahụ, rịọba Chineke ka o nyere anyị aka, ka anyị nwee ike gabiga nsogbu niile a anyị nwere n'ime obodo anyị. Ka hapụgode onye a na-ekpe ụka nke na ọ na-ekpe ụka nke ọzọ. Ma ọ bụghị onye Anglican, ọ gaghị adaba. Ma ọ bụghị onye Methodist, ọ gaghị adaba. Ma ọ bụghị onye Lutheran, ọ gaghị adaba. Ma ọ bụghị onye Presbyterian, ọ gaghị adaba. Ma ọ bụghị onye Catholic, ọ gaghị adaba. Ọ gwụchakwana ma ọ bụ onye dị ụta nwanne na Kristi, ọ bụ nka iwu abụghị na a ga-ekpe otu ụka. Mgbe Kraịst bịara n'ụwa, ọ bụghị otu ụka ka ekpere. Ụmụ ndị nọkwa ekpe nke ha, ndị nke a na-ekpe nke ha ọzọ. O nweghị mgbe Kraịst si iwu na onye ị ga-abịa kpebe nka. Mana utere anyị n'aka, onye na-adịghị ekpe ihe anyị na-ekpe bụ ndị ụka agba ochie. Ọ bụrụ onye ire anyị, ọ dịghị emeta ya. Anyị agaghị ebunye ya ahịa, anyị agaghị enyere ya aka. Maka gịnị? Ọ dịghị ekpe ihe anyị na-ekpe, ọ dịghị agbaso ụkpụrụ anyị na-agbaso. Nke ahụ adịghị mmanụ. Biko, ka achụso ihe na-achụ anyị, hapụ ndị anyị na-akpọ ndị ụka. Na udo dị n'ala anyị bụ Naịjirịa. Ọ bụkwa ndị anyị na-akpọ ndị ụka na ekpere ha na-ekpe n'elu isi Naịjirịa mere udo ka ji wee dị, mere ka ụbara a na-akwafu ka ọ hapụ otu ọ na ọnwụ ha amaghị mmadụ ole ka afọ ndụ n'ụbọchị taa. Biko, na onye na-eme ihe ọ na-eme ya hapụ isi na onye nke a bụ onye Katọlik, onye nke a bụ onye Redeem, onye nke a bụ onye Anglican, onye nke a bụ onye Winners, onye nke a bụ onye Presbyterian, Apostolic, Lutheran, onye nke a bụ onye RCCG, onye nke a bụ onye Watchman, onye nke a bụ onye Assemblies of God, onye nke a bụ onye Lost Chosen. Ka hapụ ihe ndị ahụ. Nwere ebe ndị a du anyị aka. Enwere ọtụtụ ihe na-enye ala anyị nsogbu. Ala anyị bụ Naịjirịa nwere ọtụtụ ihe na-enye ya nsogbu. Ka anyị chụso ihe anyị, rịọ Chineke ka o nyere anyị aka. Ọ ga-adịrị anyị niile mma. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ihe ọ bụla na-achọ n'ụwa ọ ga-enweta ya, ma anyị hapụ onye nke a bụ onye ụka m, onye nke a bụ onye ụka m, onye nke a na-eje ụka nke ọzọ, ọ dịghị eje ụka m. Ọ gwụna m ọ na-eje ụka m, ya dabara mụ na ya. Ahapụ ihe ndị ahụ, Chineke ga-emere anyị amara ka anyị gabigacha nsogbu niile anyị nwere n'ala anyị bụ Naịjirịa. Ihe niile ga-adịkwa mma dịka o si dịbuo na mbụ. Ọ bụ iwu ọkụ ka a ga-abịa na mmezu. Chineke ga-enyere anyị aka. Ngwanụ,
otu a ka ha m n'ọnụ. Ọ ga-adịrị anyị mma na eke na orie afọ na nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ Chineke ga-enyezu anyị ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe m, nwekwa anyị niile. Amen.